dịka otu ụzọ o si wee na-ebenata ihe arụ agụụ nakwa ụkọ na Anambra steeti. Gọvanọ Chukwuma Soludo ezigago nri nakwa akụrụngwa eji elekọta ndụ anya nye ndị nọ n'Ọka North bụ ndị idei mmiri wakporo ma mebisie ihe na be ha. Ihe ndị anụnwa ka enyefere n'aka onye isi oche kọmiti nchere oge bụ Maazị Emmanuel Ucheze. Valentine Mbadoga nọ ebe a ma wetara anyị ozi a. Gọvanọ Soludo bụ onye nke zigara ihe nri dị iche iche nke gụnyere ehi dị ndụ, akpa osikapa, akpa agwa, ji, akpa garị, mmanụ nri nakwa mmanụ ọpapa na ọtụtụ ihe ndị ọzọ. Ya bụ obodo nke iju gbakarịrị na mpaghara kansụl Ọka North bụ ọba ofe mmiri bụ nke mmadụ agaghị ejeru ma bụrụkwa nke naanị ụgbọ pepe ga-eru na ya. Ebe onye ji ọkwa chairman nke kọmiti nchere oge nke kansụl okpuru ọchịchị Ọka North na ndị a na ya so bara ụgbọ pepe wee ruo ọba ofe mmiri. N'oge ọ na-agwa ndị ahụ iju gbara be ha okwu ka Gọvanọ Soludo onye kwuru okwu site n'ọnụ onye ji ọkwa chairman nke kọmiti nchere oge nke okpuru ọchịchị kansụl Ọka North bụ Maazị Emmanuel Ucheze kọwapụtara na gọọmenti nke Anambra steeti bụ nke bụ ọnọdụ ha n'obi ma kwe nkwa ịgbasi mbọ ike ịhụ na a belatara ntaramahụhụ ya bụ iju na ike ibute. Ọ gara n'ihu gbaa ha ume ka ha jisie ike ma kpọkue ndị ọnọdụ mmadụ na-emetụ n'obi ka ha gbatara ha ọsọ enyemaka. Ọ gakwaziri n'ihu gaa njem nleta iji chọpụta ọnọdụ ya bụ iju dobere mpaghara ahụ ma kwe nkwa ịgachighata azụ n'oge na-adịghị anya. Ife mere n'Ugbo na-echili echi mana unu ga-eji ihe ahụ anyị butere rice, bute beans, bute indomie, bute ji ma mmanụ ma efi na-abụ unu ga-eji wee na-ene onwe n'anya. Emesịa anyị ga-echighi azụ nke a bụ solution elugo ugbene. Ofu onye ọnụ na-eru n'okwu na mpaghara Ọka North bụ Chief Lawrence Onwuzuka ya nakwa onye ji aha otu pati apụga azọ ọkwa ịnọchite ọgbanta vootu Ọka North n'ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Chief Chimezie Ikwune. Ndị nke sonyere na ya bụ mmemme kọwapụtara mkpa ọ dị gọọmenti etiti itinye anya ma wepụta ụsa nke ga-adị ọkpụtọrọkpụ na-etosi metụta ya bụ ajọ ọnọdụ. A gara n'okwu arịrị na ndụ ngwongwo nakwa ubi ndị mmadụ nke ya bụ iju mebiri ma too akarachi steeti a bụ Gọvanọ Soludo maka mbọ pụrụ iche ọ na-agba n'izu oku ọsịsọ. Na nzaghachi ha ka onye ji ọkwa President General nke obodo Ugbene bụ Maazị Samson Ojo ya nakwa Igwe Chimakwa nke Ugbene kelere Gọvanọ Soludo maka ọbịbịa ọ bịara ma kpọọ oku ka ọ gaa n'ihu na-agbatara ha ọsọ enyemaka ọkachasị n'etosi metụta ọnọdụ ahụike ha. Eji m afọ a mụnwa mbụ President General Ugbene Town Union Ugbene niile wee na-ekere Mr. Governor Prọfesọ Chukwuma Soludo n'ihe o mere anyị taa icheta anyị n'afọ anyị na-ata na mmiri mebiri ugbo anyị na ụlọ anyị. Anyị na-asị ya ka Chineke gozie ya n'ụzọ pụrụ iche n'aha Jizọs. Site na ọba ofe mmiri, abụ m Valentine Mbadoga.